onye ọbụla metụ nwanne ya aka gwa ya biko o nwere ihe ọzọ a gwara gị asị gị jọs metụ mmadụ aka obi ekwere gị ka imetụ mmadụ aka isi na Jizọs ga-asị gị na ọ bụ ụwa n'anya kama na onye ọbụla metụ nwanne ya aka gwa ya I want you to talk to somebody. We are somebody. We are just nothing. I'm going to see you. Jesus is the never making the when I get on what you never making the
ọbara Chineke ndo dụkwanga dụwa eze ndo dụkwanga dụwa ọbara Chineke ndo dụkwanga